Ibaya large takwala so na Isimbido television no gang ole de kam shiku echefukola na ham kabukwa maze Edomike Chukwu Samuel ya onye na-ewetere no bochita ka anyị na-ewetere akụkọ dị iche iche dịka o si agagasị na ndụ ndị ama ama n'obodo anyị bụ Nigeria. Ọ bụrụ na ị na-esonye anyị ugbu a ya bụ gịnị oge akafụkwara ụfọdụ ihe ndị a ga-ewetara n'ụbọchị taa. Gịnị akụkọ ọzọ gịnị ọzọ ka m ji wee bịa n'ụbọchị taa gbasara ndị na-akụ egwu ndị shi na record label ha nọ pụọ bịa wuruzie ndị nwere record label nke ha. Otu onye mbụ ka m na-akpọ D'banj onuma D'banj ọfụma onye shi na nke Mo Hits Records pụọ ga-emepe nke ya nke a na-akpọ gịnị DB Records. Dịka o si wee dịrị ya bụ nwa amadi na-agba mbọ ọfụma na ihe gbasara ịkwalite egwu nke ya through DB Records. Onye ọzọ a na-akpọkwa ahịa sikwa na ya bụ Mo Hit pụọ ga-emepere nke ya onye a na-akpọ Wandeko si na ya bụ Mo Hit pụọ ga-emepe nke ya nke ọkpọrọ gịnị Black Diamond. O nwere otu nke tụrụ onye ọbụla n'anya mana ọ tụghị onye ọbụla n'anya maka na ọtụtụ na-asị na gịnị ọ bụ onye nyere ya aka bulie elu na ihe gbasara egwu n'obodo anyị Nigeria. Otu onye na-akpọ Wizkid ya bụ Ayo onuma ọfụma nke Banky W ya na Banky nọ na EME Records tupu ya echi na EME pụọ ga-eme gịnị ga-emepere nke ya nke ọ kpọrọ Starboy Records. Na Starboy ka wetara mgbe ahụ ewetara ihe dịka Elias ha ka nọ na ya bụ Starboy Records tupu Elias amegị na anọrọ nke ya nwa mmadụ a na-akpọ Wizkid agbalịala ọfụma ịga akwụkwọ ọtụtụ ndị mere gịnị onye gorola aka ya wụ na gịnị otu onye ya bubata m n'otu akụkọ Express na-ekwu gbasara ishi Chocolate City pụọ izuụka ole gara aga ka ọ na-akọwa na gịnị na ya ishi na Chocolate City pụọ awụghị gbasara ego kama na gịnị o cheela echiche chebere echiche na oge erukwala mgbe ọ ga-eji mee gịnị kwụrụ na nke ya na onye mere o ji si na Chocolate City pụọ ga-emepere nke ya. Otu onye ọzọ a na-akpọkwa aha ya gbasara ishikwa na record label ọ nọ mbụ pụọ banye ọzọ onye a na-akpọkwa Lil Kesh si na record label nke ya na Olamide na nke akpọrọ YBNL ga-emepere nke ya nke akpọrọ Yagi Records ebe ahụ ka ọ nọ na-emekwe ọfụma. Na nso a ka otu onye a na-akpọkwa Kiss Daniel shi na ya bụ record label nke ọnụ nke onye isi ha wee Emperor Jeezy si ya na nke a na-akpọ G Worldwide si ya ga-emepere nke ya nke ọkpọrọ Flyboy Records. Ya bụrụ ka o si dị ihe ile anya ndị anyị na-eshi na record label ha pụọ banye n'ọzọ ị ga-ahụ na ha na-emekwa ọfụma n'onwe nke ha. Otu onye ọzọ ka m hapụ ichefu ya bụ mmepere nke ya na nso a okwu otu onye a na-akpọ Ricardo Banks nke oshikwa na ya bụ Mo Hit ga-emepe nke a na-akpọ Banks Music. Gị hụ na ya bụ ọ bụghị na ọwụ ịnọ na record label bụ ihe ọjọọ. Ụfọdụ na-abanye na record label gị na ha eme gị na-enwe mkparịta ụka ebe eme gịnị promote your music eme gịnị gị kwuru n'onwe nke gị ịkwuru n'onwe nke gị chee na gịnị ịpụọ na ị ga-anọli onwe gị na-eme ọfụma sogbadị iwe ike eme gịnị gawara onwe gị ya wuru kosiwedi. A ka nọkwa n'Isimbido television ebe ihe niile na-eme ya wuru ka o si wee dị nọ nso a ka anyị ga-abịa na mpịachi na ihe omume anyị nke taa dịka nsị mana ọ n'ụbọchị taa ka anyị si wetara unu akụkọ dị iche iche dịkosi agagasị na ndụ ndị ama ama dị iche iche. Ọ bụrụ na ị na-esonyere ugbu a ya bụ ọtụtụ akụkọ ndị ka anyị kọrọ na mbụ ịnụ ya ka m kọpụtara gị ọtụtụ na akụkọ ndị ahụ ka anyị kọrọ n'oge gara aga. M wetara unu ozi na gịnị onye na-eme ihe ejije nke a na-akpọ John Okafor ekwuola na gịnị na enweghị ihe dịka ya nwa ịda ọrịa ebe ọ na-eme MC na mmemme na ọ ka onye kwụrụ achịm na ọ kasiri ike. Otu onye ọzọ na-eme ihe ejije ka m kwuru na enyere $300 iji leta onwe ya ọrịa. Otu onye ahụ ka a na-akpọ Leo Ewuzie ka ndị otu onye ụkọchukwu were ego nye ya iji mee gịnị leta onwe ya anya ọfụma. Akụkọ ọzọ anyị ji wee bịakwa n'ụbọchị taa wụkwa akụkọ gbasara Express isi na ụmụ nwaanyị ndị na-akparịta savage ka ha gbalịsi ike wepụ ọnụ ha na ya bụ okwu maka na gịnị maka na ya nwa ada onye kacha ha niile n'elu na o mepụtala ezigbo ihe n'obodo anyị Nigeria na enweghị nwaanyị kwesịrị ime gịnị iwepụta ọnụ wee kparịa ya.
ọkwa ya gbokwu gbasara Kiss Daniel na gịnị na otu onye ya na arụkọ egwu na-akpọ Dami V ekwuola na gịnị ya nwa amadi napụtara ihe ego iji kwalite his own personal music career. Kiss Daniel ekwukwala na gịnị na enweghị ihe dịka ya nwee kwụsị ya bụ challenge tupu onye isi ala President Buhari emegide eme nke ya wuru ka o si wee dị. Ewetakwara m n'ozi na gịnị na weziga aka ihe na-eme ugbu a kedu ihe ọzọ ị ga na-eme dịka Patoran Kene si na awụgo na ọwụ egwu ka ọ na-akụ ihe ọzọ ga na-akụ gịnị akụmakụ bọọlụ ụkwụ dịka wetara ya foto ya na gịnị Alex Iwobi ebe ha nọkọrọ ọnụ. Nwada na-akpọ Regina Daniels megina agọọla na enweghị ihe dịka alụmdi na nwaanyị nke ya na Ned Nwoko mekọrọ dịka ọ zọrọ ya gịnị otu ụgbọala nke wegịnị para ebe ka anyị apịachi ya na ya bụ isi mbido TV n'oge aṅụrị n'ụbọchị nke taa dịka m sikwuo na mbụ ọ bụrụ na o were ahịa na-enye gị nsogbu o were egwu ahụ ịkọpụtara ịchọ ka ụwa nụrụ o were ahịa ahụ ị chọrọ ire ka ụwa hụ o were ihe ahụ imepụta ịchọ ka ụwa kirie gịnị ka ị ga-eme gị bute ya na isi mbido telivishọn ka nyere gị aka gbasoro gị gosi ụwa ihe ị na-eme gosi ụwa akara aka gị. Ọ bụrụ na ị chọrọ inweta ihe emume anyị n'uju a echefulekwara ịga na gịnị na webụsaịtị anyị na www.isimbido.tv ike gaa na Facebook, Instagram na Twitter ị ga-enweta anyị @isimbido TV ebe a ka ị ga-ekiri ihe emume anyị n'uju ya ga ọfụma echefukwana na ha nka bụkwa Maazị Edom Ikechukwu Samuel. Ebe a ka anyị ga-apịachi ya na ihe emume anyị n'ụbọchị nke taa na oge aṅụrị agakwala ebe ọbụla maka na ndị Isi Mbido Telivishọn ka wekwara